Nwoke m na ya bi si m kpọrọ ụmụ m na babe nna m na ya ma nnọzi m. Ofu nwaanyị asị m na ya nụrụ di mụtali ụmụ na-anọ di wee nwụọ. Ya wee nọrọ na-akwụgharịgide ofu nwoke wee bata na ndụ ya wee sị na ọ lọvụlụ ya. Na ya ga-anụ ya wit ụmụ na-anọ afọ di hapụrụ wee nwụọ. Ya wee kwelụ. Fada abụọ wee bili tugeda ya kwakpuo bie. So kafa bielu bie the guy tobia ime ya dị ime busi afọ ime mụọ ọbụlụ nwa nwoke. So ya na-asịzi anya bịa mee na-ege ịmagolo ọ na-egbu oge. Mana ife notice bụ na ndị mmadụ bido na-agwụ ya na erula ogo nwaanyị ọ ga-anụ na ọ dụrọ mgbe ịnụ nwaanyị achụ ụmụ ịnọ afọ ịghọtago. So ndị mmadụ bido sabia isi ọ nọgide one day si na ya anụsigo m kpọrọ ụmụaka m na babe nna m na ya chọzi na ya ma nnọzi m o. Even ma nke mmụọlụ ya mụdụlụ fancha naba. Ya ayọ ya n'enu cha ayọ ya na anacha anya wee kpọrọ ụmụaka ya wee naba. Ọ nụrụ nwaanyị ọzọ ọ nụrụ nwaanyị ọzọ dutonuchi adọzi ya. Ya dụlụ ụmụ ya na lụọ ozugbo ụmụ ya kịta ụmụ ise extra mouth. After 2 years this guy wee chighete kịta wee bịa yọbakwu ya si abiko na ya adụgo redi ka anụbazi anya na ụmụ ịnọ plus nwa nke. Ọsị m nne na ebulu gaa ebulu na-anụnwa na ike kwụọla ọtọgwu ya na ya mara ife a ga-eme. N'eziokwu na duto condition ya nọ na ya kịta anụnwa na ifu di ga-afị ya arụ duto ụmụ na-ese ịghọta. Mana etu this guy si wee josu n'ọlarịtị atụbakwa ime ya mụọla ya nwụọ chụpụ gị ya. Ya wee jetaba afụfụ wee lukwe kịta anụnwa wee chighetekwa azụ si na ya ga-anụ ya. Na ya mara ife uchie na-agwa ya bikos na o nwere ike wọnda obi n'ikwe kịta ọsịkwa na ya chọzi. Ọsị m nne na di izizi n'ụlọ anụ hapụsịala ya properties yọtago ma landed properties mee ego na ọ hapụọla ya na enough money ya ji eneta ụmụaka ya anya duto na ya mụọla ya nwoke na-abụ nwaanyị na-abụ ọkwa ịghọtago na ya na-eme ọfụma na-ete ekike arọfụ ụmụaka bifo ya wee fodo sky ya na ya na-abụ wee kwụba na ha kwụzukwela ihe lu 5 years bifo wee sị na ya ga-anụ ya. Ịghọta ka ọ tụbali ya ime o ya wee move in with the guy. O wee lụzie ka ndị mmadụ kọbali akụkọ ka a mụsigolu nwa na-asị abịa mee gie o wee si anya na bakwa ya wee chikwala ụmụaka wee chiekwa azụ ebe ya sikwa wee pụtabu before kwa ịghọtago. Ya ka ọ lụkwa kịta the same guy chietekwa kịta anụnwa bịa na-arịọkwazi ya na-asị ya biko na ya ga-anụ ya wit ụmụaka niile afọ maka na ya kpọkwụba nke a mụọlụ ya wee naba. Akwa ifugo na ya mụrụ ife a ga-eme na ya dị confused. N'ihe ya ji wee dị confused bụ na ọ dọkwanụ na izi mmadụ igbo widow nọlụ sọsịa just like that lonely onwere onye ị ga-afụ bikos na o siri ike nwaanyị enwero di ịfụ nwoke ya na ya na-abọ ga-anọ tọkụmọrọfụ nwoke isi na ọ ga-anụ nwaanyị mụgolo ụmụ ịnọ di ya nọrọ ọ dụrụ izi ọkwa ịghọta. N'eziokwu na ya na-edi nwoke na ndị ya mana ọ bụrụzi nke ịchụpụta ya tata echi niile chuchighi azụ nwanne echi imeghe ọnịkọ ihe dịgị mma akwa ifugo. Ya wesị ka amala ife ndị mmadụ lo nwanne m kedu ife ilo onye ji nwayọọ jụ nnọọ nọlụ n'afa dị nke nubuli enu ebe this guy emebe gie continue life ya ka onye kwelu nụba this guy duto na mmadụ ka abandị ya nidili nwoke na ndị ịmagonu ka o si wedo. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwaanyị aka iji ma ife ọ ga-eme. Manyekwazi alụmaka tụso ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.